ya na ndị sọpọta ọgwụ nna ya ọchị na-ehe kwuruba a na-eme ọchị ka a were ụkwụ achọburu ibie na moto ọchị ka a were ụkwụ ka a na-ahụta ụmụaka ka ụmụaka dị na-ahụta ndị ụmụaka ma ndị nọ na shọpụ na-apụta ehelia na-abịa be ụmụaka bifọ ụlọ n'ahịa ụmụaka nwere ihe niile Vamos con televisión. eze ihe ọkụ anyị ekele gị.
Manchester United. Okay. Ablafa. Keko mazi ave keka ngofo me. Mba ai bi kwanyere na anyị kweza abata aja nu. Oh guy, oga ndị ọga ọgbakwa belong na oga ndị ọga. Ebe ado jebego. Kwaji sike nwanne m. Ya mo kwere. Ona agakwa. I didn't get it. I'm going to go back. On a more, but I didn't make it. Chief, look at it. Chief David. Look at it. Again. David. How about the ladies make it one? Look at it. I'm getting back. When them able to get on go no. Oboso gi la so dike. Ofa. Aye kele. Le me lo be ku na le me. Aha ye ndayo. Ha? Eze onyolu. Eze onyolu ko abo. Adolu ore ya. Aye kele. Le me. After all, what did I do? I have to follow castle. That's all but good to go. I got to buy. On Sunday, I could not go to Nama. I got to go back. I'm not being chilled. Got for me. Imagine how Maga of man. Geventi no Maga. I'm over. Mama Vana will make a one. I put the lady make a one. I'm happy. One hour in Adia. We were waiting, and that's how I make him alone. I even do Maga. Okay. Okay, upload cage. I don't know. Mine off. Oyo. I'm a little. I can't never. I'm not the good. Well, I ain't